Ibiala ebe a ikpe ka ịbịa ka ọ nakwute ya. Nneọma m ewe n'iwe, achọrọ m ka ọ nachite. Ọ dị mma. Rapụla ya ndị sisters fellowship. Na chi ofufo ọ ga-anachileta bịa na ya biko. Imeela Nneọma. Ngwa naba. Daalụ. Akara mbido ebido ị na-ekpesa oke nwere ife ifo ife anyị na-eme bụ sisters fellowship ọ bụrụ mothers fellowship. Anyị dị enwe di nke anyị na-enwe nwa ị na-ekpesa mbido dị nwa. Madam, kemgbe ụkụtụ ihe m nọ ga ụlọ gawa ọgụ ihe m hụrụ taa madam ahụbeghị m kemgbe since m gbanarụwa nga kemgbe ịgba mem employ ahụbeghị m ụdị ọgụ m lụrụ taa kemgbe gotepụrụ ọga na-ararị fens onwebe ebe ọ na-arife ọrịa ebe a nyefe ka ọrịa taa wụ zinc. Biko Paulinus madam aka ịhụrụ ọchịchị ahụ na ebe a ka awụghị mbịara ike ilie m anya na ihe ị ga-ahụ na ike gwụrụ m ezigbote ike gwụrụ m ihe m chọrọ nnọọ otu m si bata n'ime ụlọ m ka m gbago elu gaa dinara ala ihe ezigbote ụra ụbụrụ jukwara m oyi akwụna na ihe m na-agwa gị ihe na-aka ebe a na-aba m ntị ke nke wọfọ ntakịrị ka ọ rigo n'elu ọfọnta ihe ọfọrọ ya ọrụ irigo n'elu ụlọ ọ nwunye m gwara gị bifọ a sị m gị ọ nọrọ onwe ozibodi ọ na-achọ isi agwọ hapụ ya ọsọ ọ na-amalite akụ n'ala hapụ ya ya kparịa gị mbata gị ji nwayọ gwa m sị m lekwe ihe ndị o mere mmanụ otu m ga-esi handụl dị ishu a na-akọrịrị gị na-akọ n'ala lekwe geeti m mechere m biko oke kwụ na-ele m ama onye ọnụ ihe na-agbasa ha gị lekọtara m geeti awụọla lewe onye na-amali elu ka ọsa ọ na m ekwu na gị sara na m ekwu okwu ekwele m ugbu a gị sị m ga-anọdụ na geeti. Superman,
male bokera. Ye akunere. Si pama na biago. O maza ga different. Hey. Yeah, I'm not. Hey, during the Biafra war, I fly 2 jets at a time. Again. Oh, don't know that Biafra. Now we there's up to Mazia. Ola de walk. No na. Ola de walk. So can no na. Ola de walk. Hey. O no na. Ola de walk. No can hey. Look what I carry de walk. Kuputania. Hey. Mba Superman. Aga. Superman. Fire. Hey. Oka kiri kena mko ba. Chile kana ko. Akarito. From generator to generator, oga dere kana mma. Hey. Epeka akarito bi kono kan. Oga boyi ke Superman. Oka bi karito na. Aga. Superman abatago. Aga. He can Pentecost. Kan ga so mu ba. Yeah. Madam, I'm megano. Madam, I'm megano. Ala kokasha. Nna m na-esheki ọ na-ekwe Maria. Madam, mene ka anyị ga buru na-epụ apụ ụlọ ụgwọ ya gawanụ. Madam. Madam. Ị na-emesikwa na compound akwa. Aga m edelikwe settlement o.
Anụ m agba aga n'ụlọ Ogbuefi. Anụ m na ozu ụmụ ya abatago. Lunat na Jennifer. Ihe awa ihe ne. Mana ọ ka mmeso gị wee jee o. Ị ga-eso wee jee. No mo ihe ọzọ ọkwa naanị ya dị ka nna na ka ije ozi ọnụ. Bịa ka ije we. Adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo ihe ọbụla nwanne gị mere gị gbaghara ya o maka ọ bụ nwanne gị a sị na mmehie adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo etu ọbụla nwanne gị siri mejọ gbaghara ya o maka ọ bụ nwanne gị adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo ihe ọbụla nwanne gị mere gị gbaghara ya o maka ọ bụ nwanne gị a sị na mmehie adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo etu ọbụla nwanne gị siri mejọ gbaghara ya o maka ọ bụ nwanne gị adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo ihe ọbụla nwanne gị mere gị gbaghara ya o maka ọ bụ nwanne gị a sị na mmehie adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo etu ọbụla nwanne gị siri mejọ gbaghara ya o maka ọ bụ nwanne gị adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo ihe ọbụla nwanne gị mere gị gbaghara ya o maka ọ bụ nwanne gị a sị na mmehie adịghị n'ụwa ewo mgbara ga-adị ewo etu ọbụla nwanne gị siri mejọ gbaghara ya o maka ọ bụ nwanne gị mmehie adịghị n'ụwa ewo mgbara ga-adị I'm forgiving you. I'm forgiving you from my heart. Agbagharagwo m gị bịa jide m aka maka na mụ na gị bụ ofu ebelu m ala o nweghị ihe pụrụ ikewa gị ezi nwanne ahụrụ m gị n'anya Adanne
ahụrụ m gị n'anya ejidelu maka nwanne mụ na gị bụ ofu ebe elu ma ala mmadụ apụghị ikewa anyị nwanne m ahụrụ m gị n'anya ezi nwanne m afụrụ m gị n'anya jidenu m aka maka mụ na gị bụ ofu emelu m ala mmadụ apụghị ikewa anyị nwanne m ahụrụ m gị n'anya ezi nwanne m ahụrụ m gị n'anya jidenu m aka maka mụ na gị bụ ofu emelu m ala mmadụ apụghị ikewa anyị nwanne m ike maka mụ na gị bụ ofu elu ma ala mmadụ apụghị ikewa anyị. Hey! I thank God for you. I'm so happy. Eziokwu. Unu echere ozi village ga-ebe amala. Unu fepụ. Babuje m na chọọchị. Maka enwere ozi nwanne. So unu meghara nwanne. Ngwanụ. Nsogbu adịrọ. No. Hey. Ama m na okwuchukwu Reverend Fara James bara onye ọbụla ntị. Maka na nke ọzọ dị ka nwanne ya. Okwuchukwu ya taa nnọọ ọmaka. Okwu nnọọ maka gbasatalụ ụmụ ntorobịa. Anyị bụ mmadụ kwesịrị inwe afọ oju n'ife anyị nwere. Ka ife anyị nwere uju anyị afọ, especially ndị youth. Maka anyafa na-apụ ọkụ mgbe ụfọdụ. Anyafa na-apụ ọkụ mgbe niile. Maka na akwụkwọ nsọ melụ ka anyị malụ na Romans chapter 9 verse 15. Onye ngwa anyị sị that onye ya ga-emere ebere ka ya ga-emere ebere. Onye ya ga-enwe ọmịiko na-arụ ya ka ya ga-enwe ọmịiko na-arụ ya. Maka na ife ọsọ gị gbaba mbọ n'ụwa ọ bụ na amara Chineke ma ọ na ebere Chineke anọnyere oge ọsọ gị si ebe a wụrụ ụkwụ ruo Jerusalem chighata ife ị na-eme tọgbọ na nkịtị ọ yara abanye mana wute amara Chineke ọsọ nwanya bụ na aka ka ị na-eti ọ na-aga werere werere otu a ka ọ dị. So ka anyị kpachala anya doo nwa anyị anọ ọfụma na-eme ife kwesịrị ka anyị mee nwa afọ ojuju n'ife anyị nwere ka anyị gara na-ene anya n'ife na-abụrụ nke anyị ju anyị afọ etu ịfụ m onwe m jukwara m afọ ngwanụ ka m banye n'ime nne m ka ndị nlacha ụdara ntụ ụta ozugbo nekwa m ka nsi unu ka apụta ụdara nke ada kitikpa nke azọ kwata kitikpa blessings of God mkpokọlụ ka mba nne m ngwanụ dekwelu m ofu mmechi ha na-ekpere na nzugwu oyi ọkwa ị na-abata ịgafe ụdara ije hụ nene ọ bụrụ m ya edebeziri gị nke a nke m ezi nne m nwa m ezi nne nwa m nwụchasịrị ike ọ bụ abala anyị ọ banyegolo anyị ọfụma. Ka m na-abịa nwanne m obiọma akpagbugo m ihe ka obi dị m nkịta na nwanne m hụrụ n'anya alaghachitego adị m ka onye arụ na ụlọ elu zụọrọ ya moto na ịga ya nwaanyị kpọọ ga ya ute mamụọkwa anyị serious obi dị m ụtọ eziokwu m amadị m otu m ga-esi ekele gị n'ihe ọma niile ime ya nwanne m ewezuga gị onye ma ebe m karị ị n'ugbu a aga m ebume onye na-agagharị n'iri gbara ọtọ na-akwụgharị ebe niile. Chineke gọziere m gị eziokwu ma otu m ga-esi kwụọ gị ụgwọ m ji gị n'ụwa gị. Thank you. ụgwọ ị ga-akwụdebe m ugbu a bụ inwe obi aṅụrị n'ime gị gosipụtakwa ya n'onwe gị. That's the only thing you have to do for me. Achọrọ m ka m na-ahụ gị mgbe ọbụla gị na-achị ọchị gị na-amụ amụ. Days of tears are gone. Ya anyị nọ n'ime kịtawo obi aṅụrị maka na asasị nwa na-ada agbuli elu
no matter what your brother or your sister did to you, you need to forget and let go. Let brotherly love continue. N'obi. Ebumnuche m niile na obi m niile bụ ka m fụkwa gị ka ị nọnye n'ọnọdụ ahụ ị gwara m ị na-eche ị na-arụ nrọ ya kamgbe echisi na ị ga-awụ. You must become that in Jesus' name. Amen. Ezi nwanne m. Nwanne dị ka ga-akọkwala m. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. Makamona gibofu emelu mala mmada pụghị kewanye nwanne m ahụrụ m gị n'anya ezi nwanne m ahụrụ m gị n'anya jidenụ m aka maka mụ na gị bụ ofu emelu mala mmadụ apụghị kewanye